Okwụsịkwa n'ụlọ Chukwu nọ n'ọzara akwa na mụ ji oziọma iwe bịa ma bụ onye gedo ntị ọnụrụ nya bụ oziọma o. Okwụsịkwa nya bụ ime ogbe mụ na-ekwu okwu ịmalụgo kweli na ọ bụ na ị chọrọ mma ife gbasara Igbo na uju ya o. Ọ bụ na ị chọrọ ife gbasara Igbo n'uju ngị jebe n'ime ogbe na-ekwu okwu ka ijeli iwe mara ife na-eme n'ama. Okwụsịkwa anya bụ ime ogbe mụ na-ekwu okwu n'ọkwa anyị na-akwanyite asụsụ Igbo, ọkwa anyị na-akwanyite omenala, ọkwa anyị na-akwanyete njirimara ụmụ Igbo ịmalụgokwe. Ma ọkwa ije na anya bụ ime ogbe mụ na-ekwu okwu ijeli iwe mara ife gbasara Igbo wee mara aka na gị wee jeli iwe makwụla aka ekpe makwụla iru n'azụ gị o. Ebe a na-ekwu maka asụsụ Igbo omenala Igbo akụrịa mmiri o. Mbọsị ọzọ ka mmanwụ gbakenele. Igbo bụ Igbo mma mmanụ daalụnị. Asị m nke onye chiri nyazelu. Abụ m Nwada Gloria Ekene Owuno, onye mgbasa ozi n'ime ogbe. Unu maka isi eme ya n'ime ogbe. Ime ogbe ebe ọ na-akpọtụ. Anyị na-akwado asụsụ Igbo n'ime ogbe. Anyị na-akwado omenala Igbo n'ime ogbe. Anyị na-akwado njirimara asụsụ Igbo n'ime ogbe. Ya bụ ọ bụ na ife asụsụ Igbo na-adị gị mma, omenala Igbo na-adị gị mma. Ngwa bịa nso ka anyị kwado asụsụ Igbo. Ekene ndị. Biko, o nwere ihe nsị ka itinye ọnụ na ya. Otu obodo anyị dị kịta ọ na-emetụta gị maka na ị na-ashine for ọ dịzị ka ọ nara emetụta gị mana ọ na-emetụta m nwa ya ka njisi ka njụọ ọ na-emetụta gị mụọ na shine ifere gị na fashion shine m na shine ụkwa fintrik ọ na-emetụkwa m obodo a na-eshi eke ọ na-emetụ m rinne ka ọ si ihe na-emezi n'obodo a kịta anyị aghọtazi ọ dịzi ka obodo a jizi azụ aga ije n'afịa kịta ha na-ele ihe igolu 50 naira taa ihe na-achị afịa dịkwa igo ofu ihe anwa asị gị nọ 200 naira mgbe ụfọdụ anyị asị na Tinubu na-emebi Nigeria because mụ enwe okwu m na ekwu all the time say onye ọchịchị ọbụla batalụ Nigeria ndị Nigeria ga-ekwuriri that na onye anwa na-emebi Nigeria mana icheki anyị ọfụma anyị nwa na-emebi obodo na ihe anwa nkwu before igo ihe 50 naira today na ị na-achị afịa the other the next day ka go ihe anwa the same thing onye anwa lesi gị asị gị not 200 naira ka ihe melu the increase nothing fuel price dey increase asị gị na so ihe gbasara obodo a agụgo ọ bụ na Chukwu nwee ike na nwee ka o si dị maybe destiny helper bịa from anywhere now or opportunity I'm for n'obodo a mụ a ga-afụkwa mana enweghị m ga-eme na just a na-amado ụwa George tell you ọ na-emetụta onye ọbụla ọ na-emetụta m ya na ma tụrụ gị achị ikwetalụ na ọ bụrụ gọọmenti ka o si n'aka no individual na hike price of things anyị nwa okay. So mmadụ na-eme onwe thank you anyị nwa na-eme onwe anyị enweghị egbe for me if you believe my own belief daalụ nne daalụ ibi nọ bụ n'ime ogbe na-akwado asụsụ Igbo na-akwado ife na-eme na ana Igbo anyị Igbo ka anyị ji eme ya kedu afọ gị? Afọ m bụ Nnamani Patrick. Nnamani Patrick, Mr. Nnamani Patrick. Ya dịrị gị na mma. Kenenu ndị ime ogbe, ndị na-afụ gị n'ime ogbe. Ndị ogbe ekele m ụlọ. Daalụ, anyị ekelekwazi. Ya gazie n'ụlọ. Daalụ rinne. Dịrị unu na mma na Eke, dịrị unu na mma na Nkwọ, dịrị unu na mma na Orie, dịrị unu na mma na Afọ. Ise. Daalụ rinne. Ya dịrị gị na mma. My Desire brand na-akwado ime ogbe ọkacha mma na perfume. Otu a obodo anyị dị
kedu ife ị nwere ike ikwu maka the current situation? Ọ na-atọ gị ụtọ ịkwadolie ka ọ na ịkwadoro ya? Akwadoghị m ya, ọ naghị atọ m ụtọ because ihe mebigo shinne a sị na mmiri esigo ụgbọgụ baa gịnịwana opi ụgbọgụ baa ihe mebigo shinne and anyị nwa na-emebi obodo ahụ bụọ nọ ndị ọchịchị anyị nwa ka o si n'aka. A sị na ị na-atụ onye ọzọ aka ahụ ị na-atụ na-atụgọkwala gị. Anyị nwa merụ ihe jiri dị etu a, ihe adị ọsọpụzụ dị etu a biri n'oge gboo, oge mpa anyị ihe niile dị nnọọ asị ịpụta dịka atụrụ taba ihe niile gbasọ plọs anụ mgbe ahụ amakwa m ka ụdị ndọrọ ndọrọ ọ dị ihe a na-adọkasị anyị bụ ndị nke anyị bụ ndị nke anyị bụ ihe niile ebejeta isi egwu efe enyi hụ nke disemara na mmadụ m ebe anyị na-eje eje efe enyi rụ. So kedu ihe ị nwere ike ikwu maka ya? Ị nwere nya ndụmọdụ ị nwere ike inyenụ ya bụ onye na-etinye ego na ife ọ na-ele nya kwụsị ka ọnya tinyebe, because ọ dị obvious na anọ anyị nwa ka o si n'aka Igbo ọ mmadụ na-eme onwe ọ mmadụ na-eme onwe. Ị na-asị onye na-etinye ego ya kwụsị ikwurie n'ọnụ mana o jekwa ihe ije mee mana anyị nwa bụ adọt ọ dị ụmụazị kakwa n'anya ikike ụmụazị kakwanụ mma karịa ndị okenye. Ịpụtasị onye ọ bụ imechagoro ya na osisi elezina ịka ya afụ onye ka na-eme ihe ahụ. So ọ bụrụ na a ga-ahọpụta ndị dị sinsi a ka a na-eje ọ bụrụ na asịsị mee ihe a si lee ihe a 100 naira elebe 100 naira mana bifo ikwubesi ile 100 naira gụnwa na-ekwusi ile ịmago ego one ọ dị n'ahịa eprodusu ga-esi lebe si were ihe dịka indomi na onye ọbụla amago na enwere ike na ndị indomi ha si distribute n'ọnụ 500 ịbazie ahịa ije chọba na onwe ndị na-ele that ihe ahịa distribute 500 800 iwe particular price fix for ndị golunu na-achọ iletu individual a na-agazi na ọ bụghị ikwu n'ọnụ because ikwuchago n'ọnụ ihe na-ebe ka na-ebe ma mma atọ so nọọ ikwu ịhọpụta ndị ị ga-ahọpụta ga na-aga na-supervise na-echeki ihe ọ bụ ekwukwalụ ọ ihe ekwuru ka a na-eme. Daalụ rinne. Daalụ. Kedu afa gị nwa? Oke, afa m bụ Chioma. Chioma, daalụ rinne na itinyela anyị ọnụ. Ya adịla gị na mma. Ihe o kwuru na bụ eziokwu. O nwere ihe ọzọ a na-ewepụ nwekwa na etinye na inside. Because Nigeria anyị anụ ọ dịzie ka ihe na-eme nkịta ọ bụzi worst. Nke kachasị njọ bụ ihe oriri. Ịma na ọ bụrụ mmadụ niile na-enwe ego igotenwu ihe oriri a na-ekwu okwu ya kịta anụwa. Ọ kachasị dị poor people ka ebere anyị na-emetetugoro. Oke na mmadụ nwere ike na ịga n'ime afịa na ịga igo ihe igotere like today o nwere ike ọ bụrụ na ọ nọ na 20,000 ịgazie the following day add gị 5,000 on top extra. Ọ dịzie ka ọwa anyị nwa na-awozi onwe anyị awa and ashị eji ashị ere afịa o nwere onye dị straight forward. Oke ihe a na-eme kịta anụ adịghị echezi echiche mara ndị na-adị ekwuzi okwu ndị big man because ndị big man their own ha nọrọ onwe ha. Ihe a na-ekwu okwu ka ewedanata aka na ihe a na-ere ọkachasị ihe oriri because ihe oriri a without nri na nobody can survive. Ihe a na-ere afịa aga na-eme the supervise. Ọ bụrụ na asị na a na-ere like one bag of rice 20,000 ọ bụrụ na 20,000 na nke a na-ere mana anyị nwa na-eme kịta anyị ga-gote ihe 20,000 abịa adịa ya extra money na-asị gị na ihe agara kọnụ
ụfọdụ ụwa ashị nwee ndị ji ashị na-ere afịa nwee ndị ji eziokwu na-ere afịa mana anyị nwa na-awụ awụ anyị nwa bụ Nigeria anyị na-awụ onwe anyị awụ and we are very wicked we are wicked Anabịakwa na Nigeria ndị Igbo ka njọ. ndị Igbo anyị ajọka ha wedanata aka n'ihe oriri at least ndị na-ego egotenwu ka ha gotenwuo maka ndị nwere ụmụazị ndị ụmụ kwaragịrị enwere ndị nwere 8 children but they cannot feed their children at least ihe oriri ha wedanata aka oke akwa a na-eyizi nkịta mmadụ ji ekpuchi ahụ ịgazie n'ime ahịa gị gote ọ bụrụzie worst ka ebe anyị na-aga ya na-aga ihu ka ya na-aga azụ ihe anyị chọrọ wụ udo peace and love. enwe ndị si nọ ndị gọọmenti ndị nọ n'ọchịchị bụ ihe melụ price ji wee dị ligo n'afịa mana otu isi na-ekwu na ị na-ekwenye na ọ bụrụ gọọmenti nọ anyị bụ ndị individual na-eme onwe ndị ọchịchị wụrụ nke ha wụ the worst ọ bụrụ na ọsọsa because ọ bụrụ na ọ bụla ego otu a ha si na-eme those things nke ha wụ worst ọ bụrụ na ndị azin anyị nwa gọọmenti they are worst nke ha bụ the worst so ihe anyị na-achọ ka ha ọ bụrụ na e were otu chukwu ya echiche nju obi ndị anọ n'ọchịchị ewepụla anyị ndị because chukwu si na ihe nyere anyị ewu ndị n'udo na ọ bụrụ ndị ga-achịgbu anyị achọrọ ndị ga-achịgbu anyị please may they carry themselves down ka ndị ga-achị anyị ọfụma banye ngwa daalụ nne nwanyị ọma kedu afa gị afa mba mara daalụ chukwu gozialụ m gị Manif Food and Beverages na-akwado ime ogbe. Manif ọkacha mma dị na mmanya. Nne daalụ. Biko nwee ife si ka anyị tinye ọnụ na ya. Etu a obodo anyị dị. Ọ na-emetụta gị maka na arụ gị amaka. Ịdịrọ ka onye ọ na-emetụta. Biko tinyela anyị ọnụ. Ọ na-emetụta gị ka ọ nara emetụta gị. Ọ dị gị mma? Mbakwa, presently now this situation that we have in this our country now is not that funny because funny enough he said I'm looking good. It's by the grace of God we are living life of packaging. We are packaging our life now. That's why the war and the things that is happening. Once we are out we try to package ourselves. Funny enough, look at what Gary is now. Gary is 3,000 plus for buckets. N'oge mbụ ego one ka na-elebu Gary before? Gary before was 250 naira. 250 naira per paint. Anyị ja fiata echi nile. Anyị chọrọ ide gote finafia. It's ego. So definitely the what you make today, you add it and look for more to buy tomorrow. And oge n'ezi ọ dịzị aka gasị na onye na-agba mbọ ada agba mbọ biko ọsọ nke ịlụta iwelu gazụlụ lekwa. That is what we are saying. We borrowed money to run our business. By the time we borrowed 150,000 naira to pay with 170 or 180 for instance. After everything, you will see yourself even adding more money like 50,000 or 100,000 naira to the business money to go to market for another goods. Coming in to sell. After everything, you will not see your gain, you will see your capital. For how long are we going to continue this? Our president is there, our governor is there, everybody is there just watching. Watching. The suffering is getting too much, it's increasing every day. And which our God that we are calling, that we are serving, can be able to even bring this end time now. Let everybody go and rest. It is better. It is better because some churches will tell you your hell is here, your heaven is here. But now I'm not seeing anything like heaven. You are not in hell completely. Nothing good is coming out. Nothing good is coming up. So they should work towards it and help the country. Of course, it's affecting everybody. Thank you very much. Daalụ n'inene ihe anyị na-eme. Ebe ọbụla ị nọ na-enene m, biko kedu ka obodo dị n'akụkụ gị? Tinyela anyị ọnụ na comment section. Unu afụgo na anyị abịago n'isi njedebe. O ji akwa wụ arụ mara onwe. Daalụ nọ n'ime ogbe. Chukwu abịa ma gọzie unu.
na-ebinyekwala anyị aka n'ihe onyonyo anyị na-eme ka anyị wee na-akwado asụsụ Igbo.